ya Igbo ndị ọma eji aja mba ekene mụnụ kenesi unu ike onye unu ka na-anụ onye ewulisi iche oku n'ụlọ mgbasa ozi Isimiro telivishọn. Agwa m unu na mgbe ọbụla anyị na-agagharị na anyị na-aga ebe ife dị na ebe ọbụla anyị na-aga bụ ebe ife dị, anyị adaga ebe ife na-anọrọ. Nke taa ebe anyị wụchalụ na ụlọ nsọ Chineke nke Archbishop Abiodun Adetiloye Memorial Anglican Church. Ị na-anya ka ọ ga-esi gbatakwụlụ ị ga-afụ na anyị chọrọ ka e nwee ịdị n'otu n'ofu asụsụ, ịdị n'otu na asụsụ dị iche iche na omenala dị iche iche na ihe niile dị iche iche, kama ka e nwee ịdị n'otu n'ime ụmụ Chineke. Ọ ya bụ ihe ndị Archbishop Abiodun Adetiloye Memorial Anglican Church na-akwadosi ya ike. A sị na ngwugwu a na-atọ atụ na ọbala ulu na-anọ na-agbụ ya mbọ. Sonyelu na anyị ka anyị jee zọli anya bụ mmemme ka unu ka o si ga. Ngwa na Igbo ndị ọma, sonyelu na anyị. Igbo mma mmanụ, aha m Maazị Light Alozie Babes, abụ m onye Ụmụahịa from Abia State. N'ụbọchị taa anyị na-eme ihe a na-akpọ National Harvest n'ụlọ ụka afọ ya bụ Archbishop Abiodun Adetiloye Memorial Anglican Church. Ụbọchị anyị ji na-eleta onwe anyị anya maka izi gosi na anyị tozuru etozu. Ene na Nigeria enwere ndị Igbo, nwee ndị Yoruba, nwee ndị South, ma mụ abụ onye isi coordinator for Eastern Region na AMAC nke pụtara Archbishop Abiodun Adetiloye Memorial Anglican Church. Anyị na-eme owuwe ihe ubi for ndị Igbo na Anglican Church na Jawa State. Na chọọchị a enwere obodo dị iche n'iche, ndị Yoruba na ya, ndị Igbo na ya, ndị Hausa na ya, ndị South na ya, ndị mba mmiri na ya. So na National Harvest bụ mgbe a na-achịkọta ọnụ, onye ọbụla eweta gosi ka ndị befa si wee nọdụ. Igbo kwụwakwụ, so Igbo bụ ndị eji eje mba, Igbo bụ ndị na-afọ abata n'obodo ewuru. So nọ ya ka anyị na-eme tata, ị ga-afụkwa anya n'Igbo nwa ụbọchị. Anyị nwa bụ the South East, ebe anyị kene Chineke n'ihe ọma ọ na-emere anyị. Nke kachasị nke ịbịa kenie from last year to this year, o dobere anyị nche niile ndụ. Anyị nwa bụ South East wee tụrụ anyị ezukọtakwa ọnụ ịbịa kenie n'ihe ọma o mere anyị. O nwere ofu onye n'ime anyị a chọrọ achọ. Anyị nche niile bụ ndị dị ndụ n'ụbọchị nke taa. Ịdịmma ezi Chineke, eluigwe na-agba aha gị, Yesu na-asị ịdịmma, ịdịmma ezi Chineke, Ọkpara Chineke, ịdịmma ezi Chineke, ezi Chineke, eluigwe na-agba aha gị, Yesu na-asị ịdịmma. National Harvest bụ ụbọchị each region onye ọbụla na-anọ na taa ya. Ile anya ị ga-afụ ndị Yoruba, ndị Igbo, ndị South, onye ọbụla nọ na ekike ejiri mara ha ka anyị ji wee bịa ebe a dị ikele Chineke na o doro anya ndụ anyị na oruo taa. Anyị na-ekele onye ọbụla bịara ebe a iji mee ka mmemme a gaa nke ọma. Ị na-anya ịfụ na ọtụtụ ndị mmadụ n'ebe a si from different tribes ebe dị iche iche, mana unu ụka ka ọ dọrọ otu a ka o kwesịrị ịdị. Unu ụka bụ ndị kwesịrị ịdị na-ahazi ndị mmadụ ka ha mara na anyị nchawa ofu, na ọ bụrụ abịa na-akpa oke onye nke a bụ onye a, onye a bụrụ onye a. Ife nna ayọ ọha na eze onye ọbụla ka anyị ghara ikwewu ka asụsụ anyị ka anyị kwado ụmụ anyị n'ụdị ọ na ha esi na-achọ ya iji wee hụ na asụsụ anyị adịgidere. Kọza asụsụ a wee ife jikọtara anyị ọnụ, ụzọ n'otu ife jikọtara anyị ọnụ, anyị ji wee ya adị n'otu. Na anyị ekwe ka asụsụ anyị a
were ife furu efu anyị jego na mba ndị ọzọ ka anyị gbaa mbọ bụkwa na anyị nọrụkwa na mba ahụ na anyị na-asụkwa asụsụ anyị dịka o si wee kwesị. ma mụ nwa ma di m n'ụlọ anyị ihe anyị na-asụ Igbo anyị na-asụ asụsụ anyị. ụmụaka ụmụaka m na-asụkwa mana ịma na maka ndị ha na ha na-emekọrịta n'ụlọ akwụkwọ ha ka spend time n'ụlọ akwụkwọ karịa na ụlọ ebe anyị niile na ịma na ebe a bụ Lagos onye ọbụla na-asụ asụsụ oyibo mana anyị na-asụkwa Igbo ha nwa na-anụkwa Igbo na-asụkwa ole ha ga-asụ. ndụmọdụ m nọrọ enye onye ọbụla bụ na onye ọbụla Igbo bụ ezigbo obodo pụtagoro apụta ọbọnne meriri anyị n'agha mana anyị ka bụ isi n'obodo a bụ Naijiria so onye ọbụla kabarụ na-akụzi ụmụ ya Igbo bụrụ obodo nọdogoro unu andị anyị ncha niile anyị na-emekwa n'ụzọ anyị na-emekwa n'ụlọ dịkọta ihe niile a bụ ime na mpụga ime na bụ ụlọ ebe isi wepụta ka o wee gosi na Igbo ezughị ezu. Afa m bụ Nkechi Odoziagụ Nkechi Mmoneke. Abụ m onye Nnọfịa na Anambra steeti. adị mmadụ na nnukwu nwaanyị dịka anyị si fụ n'ụbọchị nketa o wolu m anya na ọnwụlọkwa Sọnde ka onye ọbụla na-ejike Igbo wee na-abịa ụka. O wolu m anya na o nwere ife mere o ji dị ona n'ụbọchị nke tata. Nne kọwa kenela anyị ihe mere o ji dị ụdị. Tata bụ ụbọchị National Harvest anyị na chọọchị a na-akpọ Archbishop Adetiloye Anglican Church. So tata ka anyị na-eme National Harvest anyị obodo South West, South East, South South. So no tata ka anyị na-eme ife dị n'ime. Igbo ndị ọma eji eje mba kwa agwalisiri m unu na abụbọ na-akanaghị na anya bụ ọkụ ebe a nọ wee gbanyewa abụbọ unu na-anya unu ya bụ na nwaanyị anụtara ọfụ ka a si anyafu nwa ọkụ si na ọchị ekwere na obi aṅụrị ekweli ya afụ nwa ọkụ mana ka o si wee dị mbụ nwewe iche oku agbaa m ma nri ma ọchị ma obi ụtọ agba m ya na ntị na-abụ ka ọ sakpụapụ n'ọnụ ada-ekwu nke ekwu dịka anyị si gwa unu gboo na ebe anyị bewa ata awụ na Archbishop Abiodun Adetiloye Memorial Anglican Church ha metara anyị ọfụma wee ebe anyị nọ n'ụbọchị nke tata ịnekwa n'anya ịfụ na ọ nwere ka ọnọdụ ndị Igbo si wee dị ndị Igbo nwere nwa obere ọnọdụ ha hazi ị na-anya na ụsị ya afụgasị ihe ikike ma emume ndị Igbo ma ndị nke edere m Igbo amaka ma ihe ndị ọdanya ihe niile a na-emewo ha melie iji wee kwalite ịfụnanya ịdị n'otu nke obodo anyị Naijiria maka dịka o si gbatakwuru na ya bụ n'ụka tata ọ bụghị naanị ndị Igbo bụ ihe na ya ndị Yoruba nọkwazi ebe ndị anyị nọbe ha ndị nke mba ugwu Awụsa na ya ndị Kalaba onwelo ndị anọrọ ma ndị mba mmiri onye ọbụla zuru ezu n'ikem Igbo ndị ọma anụmasị ama m na unu nọnyerela anyị unu nwekwara obi aṅụrị unu so anyị golie na anya bụ ihe emume fụgasịa ma egwu ogene ma ihe ndị dị iche iche nke anyị wetara na anụmasị unu ya gaziela onye ọbụla dịka m na-esi ekwu mbụ na-echetakwa oji ngazi eli ya lotekwa ndị ji aka chere na onye nna anyị n'ụlọ mgbasa ozi Simido telivishọn ebe ihe niile na-eme ka emesịa